Anamanu, Osnobakana, Nante Chirom, is again. Ije, Ogene, Igasupe, we find it. Utansusibo, Asusiba Makai. Utansusibo, Asusiba Makai. Utansusibo, Asusiba Makai. Nekirinu mmemme ụtọ asụsụ Igbo na Rewendo TV ugwu ndị Igbo. Igbo ndị ọma, ekele m gị. Karanụ m nka. Eji m obiọma na-anabata gị n'ihe mmemme nke taa. Ihe mmemme ụtọ asụsụ Igbo. Ụtọ asụsụ Igbo bụ mmemme na-ekwu maka ụtọ dị n'asụsụ Igbo. Ọpụrụiche dị n'ime ya, ụdaolu dị n'ime ya, nakwa uru dị n'asụsụ Igbo. Aha m bụ Nwaada Ụwalaka Rosario Oluchukwu. Na nke taa, isiokwu anyị bụ eze na eze. Eze nke nwa bekee kpọrọ king, eze nke a kpọrọ tooth. Anọ m n'okporo ụzọ ka mmemme a si na-adị, ka m fụ ka ndị Igbo kpọrọ onwe ha nwa afọ, ka ha si wee nyere m aka tapịa ya bụ okwu. Ka ihe gị nwa na-ekiri m che na ọ bụ ka ekisi tapịa ya bụ okwu. Ịma ihe ọ bụ, ịma ka esi akọwa ya bụ okwu. Ị ga-asụpenwu ya, ị ga-eji nwe mere m ahịrị okwu. Ihe ndị a na ihe ndị ọzọ ka m pụta n'okporo ụzọ ka m fụ ka ndị Igbo kpọrọ onwe ha nwafọ ga-esi wee tapịa ya bụ okwu. Onye pụla n'igwe onyonyo sọsọ na Rewendo TV ka ị ga-enweta ya bụ mmemme ụtọ asụsụ Igbo. Ị ga-enweta Rewendo TV n'akara 128 na ngalaba TSTV. Onye pụla n'igwe onyonyo tupu ya gbapụ ya bụ ọsọ ka anyị nweta obere mmiri gbachatụ akpịrị anyị chiata azụ. Unu ga-afụ m ebe mụ na ndị Igbo ụmụnne m ga-ezute tapịa ya bụ okwu na mmemme nke anyị nwere na nke taa. Onye pụla n'igwe onyonyo anyị ka nọbe. Hey, Anamanu, Osnobakana, Nante Chirom, is again. Ije, Ogene, Igasupe, we find it. Utansusibo, Asusiba Makai. Utansusibo, Asusiba Makai. Utansusibo, Asusiba Makai. Nekirinu mmemme ụtọ asụsụ Igbo na Rewendo TV ugwu ndị Igbo. Ndewo maazị. Biko ọ ga-amasị nke kọwakwara ndị Igbo na-ekiri gị afa gị, onye bụ na ebe isi. Okay, afa m bụ Agbo Chijioke Alexander. Abụ m onye azụmagụ Udenu Local Government dị n'Enugu Steeti, Nigeria. Ka m jikere gị, ị bụ nwafọ? Abụ m nwafọ Igbo. Ị bụ nwafọ Igbo. Ndewo. Kedu ihe bụ eze? Kedu ihe bụ eze? Okay, eze bụ onye isi ọchịchị. Eze bụ afa mara ama n'ala Igbo. Eze bụ afa na-enye onye topụta n'obodo amara na ọ dị ka afọ iru onye a na-afụghị iru obodo ndị ahụ. Eze bụkwa afa na-enye onye amụrụ n'ezinụlọ, ndị ezinụlọ fụrụ n'anya site na ụbọchị a mụrụ ya. Enwere ike afụ nwatakịrị a, na nwatakịrị nwere ike ịchịnwe obodo, na nwatakịrị nwere ike ịnọchite nwaanyị obodo ebe dị iche iche. Enwere ike si na nwatakịrị wee bụọ onye eze. Nwekwa eze dị n'obodo nke bụ na ọ bụ echiche echiri ọ bụrụ eze obodo. O nwere ndị sikwe n'aka ndị ọgbọrọgbọ ọchịchị nke na-akpọ polisi so ọ pụtakwa sị na onye a bụ eze obodo. Ndewo maazị. Daalụ. Ịgbapụrụ ya bụ ọsọ kọwaa ya ka ndị na-ekiri gị ga-esi wee ghọta ya. Ndewo maazị. Daalụ. Kedu ihe bụ eze? Eze bụ ihe dị n'arụ mmadụ. O so n'ihe Chineke kere n'arụ mmadụ ka arụ mmadụ wee zuo oke eji eri nri. Onwe ihe dị iche na ha na-ebu a? Ihe dị iche na ezigbo iche na eze bụ na eze bụ afa mmadụ. Ọ bụ afa echichi. Na eze bụ ihe dị n'arụ mmadụ. Chukwu ji wee kee mmadụ wee chọọ mmadụ mma ka arụ mmadụ wee zuo oke. Eze na-adị n'ọnụ dịka nke a na eze nke m na. Eze bụ eze eze. Eze bụkwa eze eze. Mana ihe dị iche na ya bụ mkpọkọ ya, ndaume na ndawana dị na ya. Nke eze bụ ndawana ma nke eze bụ ndaune. Maazị udo dịrị gị. Udo dịkwara gị. Na mmemme inyere m aka tapịara m na nke taa. Ọ ga-amasị nke kọwakwara ndị Igbo na-ekiri gị
afa gị onye bụ na ebe isi. Aha m bụ Festus Okechukwu. Abụ m onye Imo steeti. Maazị ka njikere gị ịbụ nwa afọ. Abụ m nwa afọ Igbo. Isiokwu m nke taa bụ eze na eze. Kedu ihe bụ eze? Kedu ihe bụ eze? Eze bụ ihe mmadụ nọ n'ọnụ mmadụ o ji ata nri. Nwata na-enwe ya mgbe o rute ọnwa 6. Mana eze dịkwa ụzọ abụọ. Enwere eze na-achị obodo na ndị oyibo na-akpọ ya king. Abịakwa nwee eze nke afa mmadụ. Biko, eze na eze a ị nwere ike isupere ya? Eze. Mana eze bụ udume nke dị elu. Akara ga-aga ya n'elu ọta eze. Mana eze ọ ga-agbadata ala. Akara ya ga-agbadata ala. Ndewo maazị. Ị ga-eji nwere m ihe na-abụ a mere m ahịrịokwu eze na eze iji eme ahịrịokwu. Oke. Nwa Okeke nke ntakịrị nwere eze 23 n'ọnụ ya. Ndewo maazị. Na eze nke bụ king n'ụlọ oyibo. Eze obodo anyị bụ onye ụka. Ndị Igbo kwunu bụ ka o si wetapịa ya n'anya n'anya. Mmemme nke taa rijuru afọ. Kwa ya gbapụ ya bụ ọsọ ka anyị jezirute obere ahịa chiata azụ. Onye apụrụ n'igwe onyonyo sọsọ na Riwendu TV ka ị ga-enweta mmemme ụtọ asụsụ Igbo n'akara 128 na Riwendu TV. Igbo ndị Igbo. Ndewo maazị. Ndewo Adama. Eyi, ana m anụ ọsị na ọbaka na ntị echiro m. Isi gịnị? Ije, ogene ị ga-asụkwa enwe ife anyị na-ekwu. Ụtọ asụsụ Igbo, asụsụ Igbo amaka ị. Ụtọ asụsụ Igbo, asụsụ Igbo amaka ị. Ụtọ asụsụ Igbo, asụsụ Igbo amaka ị. Na-ekirinụ mmemme ụtọ asụsụ Igbo na Riwendu TV, ugwu ndị Igbo. Igbo ndị ọma, ama m n'iso m gote ya bụ ahịa. Mmemme ụtọ asụsụ Igbo bụkwa ebe anyị ka nọ na Riwendu TV. Ka gbapụkwa ya bụ ọsọ ka zụtakwa nwanne anyị si na ọ ga-enyere m aka tapịa ya bụ okwu na mmemme nke taa. Ama m na mmemme nke taa bụ ịgba maka na mụnwa nọ ebe a m na-egori na-enweta onwe m. Mana ị na-ele m anyị ga-eche na nwa na ọ na-etisi m ike. Ọ na-etisi m ike. Mana mmemme na-enye m obi aṅụrị maka na ihe m chọrọ na nke taa m na-enweta ya n'anya. Onye apụla n'igwe onyonyo aka nọrọkwa na Riwendu TV mmemme ụtọ asụsụ Igbo. Maazị ndewo. Ndewo. Ọ ga-amasị m ka kọwakwara ndị Igbo na-ekiri gị afa gị onye bụ na ebe isi. Ndewo. Ndewo maazị. Afa m bụ Maazị Chigozie Ezeagụ. Abụ m onye ụmụaka na Njaba Local Gọọmenti si na okporo Imo steeti. Ndewo maazị. Ndewo. Biko isiokwu njipụta nke taa bụ eze na eze. M chọrọ ịjụ maazị bụ nwa afọ. Abụ m ezigbo nwa afọ. Ezigbo nwa afọ. Ya bụ mmemme anyị nke taa rijuru afọ. Ọ rijuru afọ. Biko maazị, kedu ihe bụ eze? Kedu ihe bụ eze? Kọwara ndị Igbo na-ekiri gị. Ndewo. Na mbụ a na-ebido na eze. Eze bụ onyinye Chineke nyere anyị ji eri nri, anyị ji ata ihe. Ọta ka m ga-esi akọwa eze. Mana eze bụ onye isi na-ebịa na mpaghara obodo. Onye isi na-achị obodo. Ya nwa bụ eze. Ndewo. Ndewo maazị. Ya bụ ịkọwago ka ihe bụ eze, kọwakwa ihe bụ eze. Eze. Biko maazị, ihe na-abụ a onwe ihe eji ha eme? Ihe eji ha eme dị ọtụtụ.
anyị ji eze eri nri, anyị ji ata anụ, anyị ji eri ihe oriri dị iche iche. Mana eze wụ ugwu a na-etiwe onye isi n'obodo. Ikikere nyere ugwu a na-etiwe onye isi n'obodo nye ikikere eji na-elekọta obodo. Onye ọbụla ji na-abịa na-esekpuru na-ekene eze, udo dịrị gị, eze birikwa. Eze wụ onye isi na-elekọta obodo. Ndewo. Ya bụ ọ dị mma mmadụ inwe ha na-abụ a. Ọ dị mma. Ọ dị ezigbo mkpa. Biko, ị nwere ike iji nwu ha na-abụ a mere mahiri okwu, iji eze na eze mere mahiri okwu. A ma ejiwe ya mere gị ahịrị okwu. Eze, anyị ji eze ata nri, anyị ji eze na-eri nri. Asị mmadụ mmepe na-achị ọchị a na-ahụ eze ya. Ịbịa n'eze, eze bụ onye na-achị obodo. Eze bụ onye isi n'obodo. Ndewo. Etu a ka ọ dị. Ndewo maazị. Biko, ka isi wee na-atapịa n'anya o gosi na ịbụ ezigbote nwa afọ. A ma ezigbote nwa afọ Igbo. Kịta ị ga-esupere m ya, supegodoro m ya, supere m eze, supere m eze. Ọkwa ya? Eze. Eze nwere akara ụda anị, mana eze nwere akara ụda enu. Ya bụ ihe dị iche na ha na-abụ, ka supe ha na-abụ. Ofu nwere akara ụda ana. Eze nwere akara ụda ana. Ya bụ eze. Mana eze elu bụ eze. Ndewo maazị. Udo dịrị gị. Ọ na-afụgo ka maazị si wee nyere m aka tapịa ya bụ isiokwu anyị nwere nke taa, isi mmemme anyị na-eme nke taa. Ndewo maazị. Udo dịrị gị. Maazị ndewo. Ndewo nwanne m nwaanyị. Ọ ga-amasị nke kọwakwara ndị Igbo na-ekiri gị afa gị, onye bụ n'ebe isi. Afa m bụ Chibụzọ Enekwechi. Abụ m onye Anambra steeti, si na Dunukọfịa Local Government. Bụkwala onye Ukwulu. Ọya ebe nsi wapụta nwanne m. Ndewo maazị. Nwanne m. Biko, o nwere ajụjụ nchọrọ ịjụ ndị Igbo, ndị kpọrọ onwe ha ndị Igbo. Maazị ka njikere gị ịbụ nwafọ. Ọfụma nwanne m, nwafọ Igbo ka m bụ. Nwafọ Igbo. Kpọmkwem. Ya bụ mmemme njibịa nke taa ga-eriju afọ, orijuru afọ. Iji nwayọ ekwu ya. Ka gbapụ ya bụ ọsọ. Isiokwu njibịa nke taa bụ eze na eze. Enwe ihe ndị Igbo na-akpọ eze, nwe ihe ndị Igbo na-akpọ eze. Ka njikere gị, kedu ihe bụ eze? Kedu ihe bụ eze? Nwanne m, ihe mere bụ na nya bụ asụsụ yitebele onwe ya, kama na ibe dị iche na ya riri nne. Eze na eze dịka Igbo bụ Igbo, onye ọbụla bụ Igbo mana asị eze na eze bụ ihe na-achịkọta Igbo niile. Ma mgbe a gbakọtakwara esi ya eze, ama na eze bụ ihe dị n'ọnụnụ eji eli nri taa na anụnụ, ya na taa na nkwobi na ọdị mma na arụ ezuzi onye nwoke okenye, nwoke dị mma. O nwere ka isi wee kọwata ya bụ okwu, isi na eze bụ onye na-echịkọta obodo maọbụ onye na-elekọta obodo. O nwekwanụ ndị afọ ha bụ eze. Ihe melie bụ na eze bụ ndị na-achịkọta obodo. Eze a na-azakwu ya ka afa, mara na mmadụ na-amụọ nwa kwakọta na nwa ya abụ eze echi kpọọ onye eze, maka na Igbo mee ka anyị mara na ihe mmadụ za ka ọ na-emecha bụrụ. Ya bụ ọ dị mma mmadụ inwe ihe na-abụ a, ya bụ eze na eze ka anyị masị bụrụ mmadụ kpam. Ya bụ isiokwu anyị nke taa juru afọ ka isi wee kwuo. Oli juru afọ nne nwanne m. Biko maazị ka njikere gị ọzọ, nwee ike isipenwu ya bụ eze na eze. Ezigbo ọmụmụ supe enye mma sị na eze bụ ZDE,
sorry, EZE, sorry. Isuru nke a na bekee. Anyị Gbaa na-emekwanụ bụ oge ndị Igbo. Mgbagbalị nwanne m. nwere nsogbu. EZE. Ị ka na-asụpekwa n'asụsụ ndị bekee. Eze. Ebe a ka a na-ejide ndị kpọrọ onwe ha nwa afọ. Onyekwe nsogbu. Igbo ndị ọma, ọ sị na nsupe ya nyere nsogbu. EZE, eze. Eze. Mana maazị jụọ ma ị dara ya. EZE. Nke m nsogbu. Ndị na-ekirikwanụ ọ dịghọ mfe. Maazị ka njikere gị ọzọ. Ị ga-eji ihe na-abụ a mere ma hiri okwu. Ọ gbajikwa edolo. Njile eze mee ahịrị okwu. Etu a ka ọ bụ. Onyekwe nsogbu. Ọ ga-enye nsogbu. O nwee ebe isi pụta. Ihe mere bụ na eze bụ onye na-achị obodo. Dee eze bụrụ ihe eji eli ive. Mmadụ nwere ike iji tanụ ya ata. Taa ma nkwobi. Taa anụ, taa ihe ọbụla a na-ata n'ụwa nọ. Igbo ndị ọma, na-afụgo ka maazị si wee nyere maka tapịa ya bụ okwu. Isiokwu anyị ka bụkwa eze na eze. Mana o nwetụrụ ka o si gbaa ịrọngọdọ ebe nsi ya supee ya. Ebe a ka anyị na-eji mara onye bụ nwafọ na onye na-abụghị nwafọ. Maazị ndewo. Daalụ nwanne m. Ị na-ekiri mmemme anyị, ị ga-aghọta ihe dị iche na ka esi esupe eze na eze. Nwanne m, daalụ rinne. Ndewo maazị. Ndewo nwada. Ọ ga-amasị m ka ị kọwakwara ndị Igbo na-ekiri gị afa gị, onye bụ na ebe isi. Aha m bụ Maazị Nwachukwu Chinechere m. Abụ m onye Igbo, esi m Ishiagụ nke dị n'Ebonyi steeti. Ndewo nwada. Maazị chekere ka m jụọ gị, ị bụ nwa afọ? Abụ m nwafọ Igbo. Ya bụ mmemme njibịa nke taa juru afọ. Maka na esi m, ị gwara m na ị bụ nwa afọ. Isiokwu njibịa nke taa bụ isiokwu bụ eze na eze. Ka njikere gị maazị, kedu ihe bụ eze? Kedu ihe bụ eze? Nwada, na nghọta nke m dịka onye Igbo m bụ eze na eze bụ ofu okwu iketọrọ ibe ya, mana elezikwa anya a ga-afụkwa na ọdịiche dị nke ga-egosi gị onye kpọrọ onwe ya onye Igbo. Dịka nwafọ Igbo m bụ, achọpụtara m na eze bụ onye ọchịchị ọdịnala anyị na-enwe n'ala Igbo, mana eze bụ nke na-adị anyị n'ọnụ, anyị ji eri ihe, mana nke Chukwu kewere tinye mmadụ n'ọnụ. So and eze nwere akara ụda elu, eze nwere akara ụda ala. Ya bụ na nsupe ya. Eze bụ nke nwere akara ụda elu. Eze nke nwere akara ụda ala. Ndewo maazị. O nwere ka isi metụta aka sị na eze bụ onye na-elekọta obodo anyị. Onye a na-edowe n'isi maka ọdịnamma obodo. O nwere ndị ga-amụsị nwa akpọọ ya eze. Ọ dị mma otu ahụ? Ọ dị mma maka o sokwa na asụsụ anyị na aha anyị na-aba, because ndị obodo anyị kwa ọkwa eze ahụ kwa igwe. Ilekwa ya anya, ụfọdụ ndị na-agakwa hapụkwa eze gụkwa igwe. So maka na ọ ime ka asụsụ na-eto eto, ọ bụrụ ka ya echewe mgbe a bịara kpọta mmadụ bịa mee onye ahụ eze before ndị mmadụ, ndị onye ọlawu onye Igbo amatawa ihe bụ eze akwa n'ụwa ya na ntị. Ị ga-afụ na asụsụ anyị bụ asụsụ Igbo ga na-anwụ anwụ. So taa ahụ anyị na-ejikwa ya na-agụkwa afa, o mere asụsụ Igbo wụrụ ihe na-etokwa nke ọma. So ndị na-eji ya agụ afa bụ inye aka na ya ebulite asụsụ Igbo elu. Iji eze nke bụ onye na-achị anyị wee maa ahịrịokwu, aga m asị
nghọta nke m nakwa n'ebe oge edo onye ọbụla bụ nwafọ Igbo anya nke ukwuu ama sị na eze obodo anyị mara mma ma tokwa ogo erijiri afọ eze bụ ihe Chukwu kere tinye anyị n'ọnụ anyị ji eri ihe so onye m ga-eji asị na eze bụ eji m eze m ata anụ m erikwa ma nri ka m kpọyode ahịrịokwu ahụ o kwutere ya ka o si wee dị ndị Igbo na-ekiri anyị ụnụ ka maazị asị wee tapịa ya bụ okwu tupu anyị gbapụkwa ya bụ ọsọ fụkwa ụmụnne anyị ga-enyekwa maka tapịa ya bụ okwu ka anyị gaa yọrọ otu na egwu anyị na-abịa onye apụla n'igwe onyonyo na Riwendu TV ka anyị ka nọkwa na-eweta gị mmemme ụtọ asụsụ Igbo nnekọta n'ụdịdị ọgbabomisi nnekọta n'ụdịdị kilibe nu baby yo kilibe nu baby yo baby the sharp from head to toe baby a la carte crystal baby yo today na your day kwado bengoli yo mwa fichaba no baby yo nakata no didi yo baby mo in the hot so different yo baby mo ipuliche anya mututu mwachuku kelo mbosi uka confidence oh baby mo malogo nakata no didi yo nakata no didi yo baby yo lele no enene mejolu oya putabanu iye weje kwemebe oya lechabanu oya tekwe mume asamenitewe iye weje kwemebe oya surugede oya tekwe mume agameburu manya bujere papa kiyo anyị ga-esekwu ani ka ọ gọzie mụ na gị o I want to give you a ring oh my love oh I want to take you to church oh my love oh I want to give you my all oh my love oh my girl I no fit pretend oh I'm serious oh baby oh if not be you nobody better than me nakata no didi yo baby mo in the hot so different yo baby mo ipuliche anya mututu mwachuku kelo mbosi uka confidence oh baby mo malogo nakata no didi yo baby yo lele no enene mejolu oya putabanu iye weje kwemebe oya lechabanu oya tekwe mume asamenitewe iye weje kwemebe oya surugede oya tekwe mume agameburu manya bujere papa kiyo anyị ga-esekwu ani ka ọ gọzie mụ na gị o I want to give you a ring oh my love oh I want to take you to church oh my love oh I want to give you my all oh my love oh my girl I no fit pretend oh I'm serious oh baby oh no be you nobody better than oya surugede chove ngwatebe ngwajidie surugede oya chove ngwatebe ngwajidie oya surugede ngwawewe surugede ya oya photo aga sabasa e wetara mu mwanza from different angles make we join in a shot hey come on hey oyolima Igbo ndị ọma ama m n'iso yorie ya bụ egwu aka nọkwa na mmemme ụtọ asụsụ Igbo isiokwu anyị ka bụkwa eze na eze
kedu ihe ị chere na ọ bụ? Ị ga-asụpenwu ya, ị ga-eji nwe mere m ahịrị okwu. Nwe nwanne m ọzọ ga-enyere m aka tapịa ya bụ isiokwu nke taa. Onye pụrụ n'igwe onyonyo, anyị ka nọkwa na Rewendo TV. Mmadụ ndewo. Ndewo. Ọ ga-amasị nke kọwakwara ndị Igbo na-ekiri gị afa gị, onye bụ na ebe isi. Afa m bụ Uchechukwu Ekwe. M bụ onye Enugu steeti, onye Nsụka. Biko, o nwere ajụ njupụta taa sị ka njikere ndị Igbo ibe ịbụ nwafọ ka njikere gị ịbụ nwafọ. M bụ nwafọ Igbo. Ịbụ nwafọ Igbo. M bụ nwafọ Igbo. Ya bụ mmemme nke njupụta taa ga-eriju afọ. Isiokwu m nke taa bụ eze na eze. Ka njikere gị maazị, kedu ihe dị iche na eze? Kedu ihe dị iche na eze? Ịma na mkpọkọwa ya eze na eze ọ na-adakọ ofu, but na o nwere ibe dị iche, maka na eze bụ ibe anyị ji eli n'ibe na-enyere anyị aka ili nri dị n'ọnụ anyị, mana eze bụ ndị Igbo na-akwanyere ọnụ, na-akwanyere ugwu, echicha na-esi n'ala Igbo, ọ ya bụ eze. Ndewo maazị. O nwere ndị na-akpọkwa mmadụ eze. Eze ọ bụ afa ka ọ bụ echichi? Eze bụ echichi ndị Igbo na-echi iji gosi na onye a bụ onye gbagotere n'ala Igbo. Ọ bụ onwe ibe dị iche iche na-agbagoju anya, ma ọ bụ ndị ọrụ oyibo a ga-agakwuru ya si n'aka ya wee nweta ebe a chọrọ n'obodo. Ya bụ ihe abụọ ọ dị mma mmadụ inwe ya? Ọ dị mma, ọ dị ezigbo mkpa. Ọ dị ezigbo mkpa mmadụ inwe ya. Ndewo maazị. Biko, ị nwere ike isupenwuru m eze na eze? Eze bụ n'uche obi m, ị nwetaghị ya. Eyi, ana m anụ ọsị na ọbaka na ntị echiro m. Isi gịnị? Ije, ọ gịnị? Ị ga-asụpenwu ife anyị na-ekwu. Ụtọ asụsụ Igbo, asụsụ Igbo amaka. Ụtọ asụsụ Igbo, asụsụ Igbo amaka. Ụtọ asụsụ Igbo, asụsụ Igbo amaka. Na-ekirinụ mmemme ụtọ asụsụ Igbo na Rewendo TV, ugwu ndị Igbo. Igbo ndị ọma, unu afụgo ka esi wetapịa ya bụ okwu. Mmemme nke taa kara aka, ọ kpọrọ akpọ. Ọ bụrụ na o nweghị ihe ịmụta, amụtaka m ọtụtụ ihe. Eze na eze. O nwere ndị si na eze bụ nke chiri echi, onye na-echekwa obodo, nke ndị ụfọdụ ndị na-akpọ igwe. Nwekwa ndị si na ọ bụ afa mmadụ. O nwere ndị ga-amụ nwa kpọọ ya eze. Nwekwa ndị nesiri anya si na ndị na-akpọ nwa ha eze na aha na-eso mmadụ. Ka isi mụọ nwa gị, ka isi wee nedo ya anya kpọọ ya afa. Gị nwa na-ekiri ekiri, amaghị m ihe i chere na ọ bụ. Amụtaka m ọtụtụ ihe. Nwekwa ndị si na tupu ị na-akpọ nwa gị afa, na ị ga-enyochacha ọfụma. O nwere ndị si na ị ga-eze aka, nwee ndị si na ị ga-ajụ gịnị nwa ị ga-agba afa tupu ị na-aba nwa gị afa. O nwere ndị kpọrọ nwa ha eze, taa ha kpọrọ akpọ ka aka bụ ndị eji ama atụ na mba na obodo. Ọzọ bụ eze. Eze bụ nke anyị ji atapịa ihe niile, ma ihe a na-eri eri o. Nke onwe ndị si na ha ji eze ha ata anụ, nwee ndị si na ha ji ata azụ, nwee ndị si na ha ji ata nkwobi. Ihe ọ bụla iji eze ga-eme, udo ka ọ bụ, ọ dị mma. Chukwu kesịrị mmadụ tinye anyị eze n'ọnụ. Eze na-enyere anyị aka ikwu okwu, na-enyere anyị aka iri nri, na-enyere anyị aka ịmụ amụ. Onwe ndị na-ene eze m anya kịta wee sị, eze nke amaka. Gị nwa na-ekiri ekiri, eze gịkwa amaka. Ebe a ka mmemme a bịara na njedebe na nke taa. Zutekwa anyị n'izu ụka ọzọ na-abịa. Ha nka bụkwa Nwada Ụwalaka Rosario Oluchukwu. Akara ka ga-enweta anyị bụ akara 128 na Rewendo TV na ngalaba TSTV. Ka emesịanụ. Eyi, ana m anụ ọsị na ọbaka na
echiro m isi gịnị ije ogene ị ga-asụkwa enwe ife anyị na-ekwu ụtọ asụsụ Igbo amaka ụtọ asụsụ Igbo amaka ụtọ asụsụ Igbo amaka na-ekirinụ mmemme ụtọ asụsụ Igbo na Riwendu TV